working enough for the living, make a better place for you and for me. Heal the world. So ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo ọnụ ụkwara nsọ ekene ụnụ anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo, ndị agha si n'eluigwe gbadata, ndị agha ji ama nke si n'igwe wee bịa. Ụmụ ibe anyị si ọyịwa bụ ndị ndozi ọdịnala Igbo. Tupu anyị na-aga n'ihu, anyị ga-ekenegodi ụmụnne anyị bụ ndị ndozi ọdịnala Igbo ebe ọbụla ha nọ n'ụwa. Anyị si na ọha dịrị ha mma na eke, dịrị ha mma na orie, dịrị ha mma na afọ, dịrị ha mma na nkwọ. Na anyị nwa bụ ndị ndozi ọdịnala isi afụrụ kwawa okwu. Anyị nwa bụ ndị si na ndị nna nna anyị ha na-agaghị abụ ihe eji aya ụka, na nna nna anyị agaghị abụ ihe eji aya ụka, na asị na ndị tụrụ oyibo si na before Abraham Jesus was. Today I will tell you the meaning of the ilu. Anyị nwa bụ ndị ahụ afụrụ n'ụwa wee mara na mmadụ na-eme exist. Anyị nwa bụ ndị Igbo mkpa. Hapụkwanụ na ihe na-eme na be anyị today, don't use it to judge. Eyuzukwana ihe na-eme today, present day, to judge Igbo as identity. Don't, because as ebugharị egwu ebugharị ọnọdụ. So ebugharịrị egwu ebugharị ọnọdụ. Dị ya abụrụ anyị nwa. Ọ bụ ihe egwu na-akụ ka ha na-agba, because o nwere ihe mmadụ gwa ha mee ha na-eme. So mmadụ na-agba ihe egwu na-akụ, ihe egwu na-akụ ka ọ na-agba. So ọ bụrụ ya mere na ọ ma ihe ọ na-akụ ma ọ bụ na ọ ma ihe ọ na-agba. So ịnekwa anya ọfụma, ndị Igbo na-eme ha kwụ ha n'okwu ha si ise. Dị nsogbu bụ the educational system to understand these things. That is the proper information here with that. Ndị Igbo na-eme akwụ Igbo kwen. Yeah. If you know what is Igbo kwen, in Germany you will be employed in the parliament to govern. In Spain, you will be employed in parliament to govern. In Australia, even though in United States of all. Ma ọ bụrụ na ị mara ihe bụ Igbo kwenu, ya. Now, today, ọ ihe anyị ga-ekwu maka ya. The reason why the world is not working and will never work until the world is not working and it's not working. Everybody sees it. Nigeria is not working. America is not working. Spain is not working. France is not working. Ọ bụrụ na ọ na-awụ ọgụ, kedu ihe mere nụ ngwa ọgụ ji wee bụrụ the order of the day? Onweghị onye ntị ojii na-arụ ngwa ọgụ. Ọwụ na-enwe ndị isi ojii na-arụ ngwa ọgụ, ịgwa m enweghị onye ojii na-arụ isi ngwa ọgụ. So ngwa ọgụ ha na-arụ, kedu onye a ga-eji wee nụ ọgụ? Ọ bụrụ ndị ojii, because ndị ojii enweghị time ịrụ ngwa ọgụ, ọwụzikwe nke ije ọgụ. Enweghị anụ nnụnụ na-ebere enwe ebe ndị ojii jiri kọ nke mmadụ. Never. So ọ bụrụ na enwee n'ebe nụrụ na ndị ojii jere kọ nke obodo, ịgwa m enweghị. So there is something, because ọ na asị na onye na-ama ha. What better time than now to be reminded that today. Asị na onye na-amaghị ebe mmiri nọ wee bido maba ya amaghị ebe mmiri akwụsị ya. The reason why this world is not working, mma agwa gị why now. The reason is there is four things.